me and my team, we are going to be driving the electric car down to Amansi, pick some passengers, like run like a normal taxi and see. Mommy is going to Ebenebe, Dad is going to Ebenebe, the other guy is going to Ebenebe. So meet us in Ebenebe. Bye bye. Since the government don't want to help me, I will only support my people. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Unu amarala nna ana m agwa unu mgbe ọbụla na peji a na chanel a abụghị sọsọ mgbe ihe ọjọọ mere ka anyị na-eweta ya, na anyị hụkwa nke ọma anyị na-eweta ya, anyị hụkwa nke tọrọ ọchị, nke bara uru anyị na-ewetakwanụ ya. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke nwanne anyị nwoke bụ Maazị Linus Williams, onye nke ama dịka B-Lord, onye isi ndị B-Lord Group zipụtara n'ọba ozi efere mba ụwa ya, bụ ebe ọ nọrọ wee gosi ụgbọala ahụ nke ọ na-ere, bụ ụgbọala a na-anaghị eji mmanụ petrol agba, bụ ụgbọala nke eji ọkụ latrik enye ike, bụ nke ama dịka electric vehicle nke ọ na-ere. Ya bụ nwanne anyị nwoke agaala n'iru wee gaa tụọ ahịa ya bụ ụgbọala 50 n'ọnụọgụ, 50 pieces of the vehicle, bụ nke ọ sị na ọ chọrọ iji wee nyere ndị obodo ya bụ ndị obodo Ebenebe aka. O wee sị na ka ya bụ ụgbọala 50 ga-esi arụ ọrụ bụ na ọ bụ ndị obodo Ebenebe ga-anya ya bụ ụgbọala, na onye ọbụla na-agbabu keke, onye ọbụla na-agbabu ọkada, makwa na onye mara anya ụgbọala, onye ga-agbanwu ya bụ ụgbọala, si onye dị otu ahụ bịa tinye akwụkwọ ndị obodo Ebenebe, na onye gbawa o wetewa ego. O wee sịkwanụ na ya bụ ụgbọala na ụzọ ọ ga na-agba bụ naanị site Ebenebe ruo Amansi, na site Amansi wee laa Ebenebe, na ọ chọrọ iji wee nyere ndị obodo ya aka, ma sọsọ ihe ọ ga-eri onye ọbụla na-abanye ya bụ ụgbọala bụ $300, bụ 300 naira, ma isi Amansi wee na-aga Ebenebe, makwa na isi Ebenebe wee na-aga Amansi. Ọ gakwara n'iru wee kwuo na ya ga-eziga ụmụ ikorobịa mmadụ abụọ ndị obodo Ebenebe na mba China, ebe ha ga-aga ịmụ ihe gbasara nka na ụzụ ka esi arụ ya bụ ụgbọala eji ọkụ latrik enye ike, bụ nke ama dịka mekanik dịka esi asụ ya na bai, makwanụ teknishan ndị ga na-arụ ya bụ ụgbọala ma o nwee nsogbu. Na emechazikwanụ na ya ga-arụkwanụ ebe a ga na-anọ enye ya bụ ụgbọala ike maka ndị na-enweghị ya bụ charging station dịka esi asụ ya na be ha, na ya ga-arụkwa ebe a ga na-enye ya ike na Amansi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwoke dịka o ji onwe ya wee nye ihe maatụ ebe o buru mmadụ ole na ole wee si Amansi lawa obodo Ebenebe. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko wetụrụ m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m gosiri gị, bụ akwụkwọ mkpọrọ Uchenna, ọmarịcha akwụkwọ nke m nọrọ ala ma chebe echiche nke ọma, wee depụta ya maka ụmụaka anyị, iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ akwụkwọ mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwoke nwa mgbenyi, onye nke na-enweghị nne ma onweghị nna, onye nke si n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ bụkwanụ akwụkwọ m dere n'asụsụ abụọ, maka na edere m ya n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee, nke bụ na peji ọbụla ịsapere ị ga-ahụ ya n'asụsụ Igbo ma hụkwa ya n'asụsụ Bekee. Ga-abụ na nwa gị na-agụ ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị, olekwa n'anya ebe edere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye link Amazon ebe ahụ, nke ọ ga-abụ ịkpa aka obube gị na Amazon ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịbakwa na Amazon, ọ dị na ụzọ abụọ ebe ahụ. Ị ga-enweta ya na soft copy, ma nwetakwana ya mbụ ebook, ma nwetakwana ya na hard copy nke a kpọrọ paperback, nke a ga-ewetara gị itinye adreesị ebe ibi, dịka ị ga-etinye ụfọdụ akara dị iche iche ịmarala n'ihe m na-ekwu, ma ewetara gị ebe ibi. Mana anyị ka na-agbakwanụ mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ, maka ọtụtụ ndị mmadụ ndị bi na mba Naịjirịa ajụọla ese ya bụ akwụkwọ. Anyị ka na-agba mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ ka ọ dị na hard copy na Naịjirịa, nke bụ na ebe ọbụla ị nọ, na mpaghara ọbụla ị nọ, a ga-ịkwụ ha n'ụgwọ, a ga-ezitere gị ya bụ akwụkwọ. Ngwanụ ka anyị kirie ya bụ ihe onyonyo nke anyị ji m ka ya wee bịa taa.
We're close to Amansi now. This is Amansi Junction. So this is where we're going to pick our passengers. This is where our park is. We're going to build our park here. So let's see what happens. Onye ọbụla na-eje Ebenebe, ego ka na-charge gị before. Ije Ebenebe ego na 800. So now I booted this electric car now. We are going to be charging you 300. So to anyị na-eje Ebenebe now. I ga-ebunye some people ebe a electric car, ndị na-alụ keke ebe a bunye fa new one. A ga-ejiwe na-ebu ndị Ebenebe, ndị Ugboelu, ndị Amansi, reduce the cost by 70%. So Daddy, we are going to take you to Ebenebe for 300 naira only. I'm going to keep you Ebenebe. I acquire 1,800. But Kita, our electric car, if I can have 300, when you're going to Ebenebe 300, what do you have to say? When they go on Mommy, so, Mommy, how do you feel going to Ebenebe for 300? Hey, it's very, very, very fine. I like Lemierinde. So now we want to take them to Ebenebe for 300 naira each. Normally they charge them 1,000. We are charging them 300 each to Ebenebe. This is what we want to do: reduce the cost of transport for those in Akụkọ. We are doing this. What the government cannot do, we are about to do it. We are building the first charging station. This car will be supplied to so many people here, and some people here will be given jobs. I will give some of them this car. So let's go. Mommy is going to Ebenebe. Dad is going to Ebenebe. The other guy is going to Ebenebe. So meet us in Ebenebe. Bye bye. Since the government don't want to help me, I will only support my people. The trip from Amansi to here, to your place. Where's your house? All very, very fine. I'm Western. Okay, okay. We're gonna get back. So how do you feel? So all very, very good. Even motor Amaka Naro. 300 naira. You see? I gotta keep you before. Even you have 800. Man, 300 naira. You just see Amansi, but 300. The Lord Melunkawa, Siko, 80. On se plate here, Okanot to me. Sauce Okanot. Okanot. Come me, go se plate here. Now, guys. Sauce on there, Ebenebe. On the channel. Okay. Another one, because another one, oh, you know, on do well, Okada. Well, you can moto. You moto. I can never afford food. Not I can never cook. It's a one round. Not anymore. I can one. Thank you. Onanya, they will take go. Thank you. Thank you. Thank you. So you can go. You got food one. Get the money. So he's paying me. So I'm looking for change. I need change. Change. Right, them change. Then come. Now go to this one. Them change 500. Okay, I'll give it 200. So he paid me 1,000. I'm giving him 700. This is shop. We are dropping him. Okay. So Daddy, how do you feel about the trip? Moto Ebratu. Amara moge in Jamba to Ebenebe. So Mota Oka go to Keke Mabreba Lagos. Ibanya or looking at our plane. Yes. So below. Sir? I'm watching I go see you. Madana. Two ya go see you. Ego ya boshibri. Amen. Agwalengilo ya mbere. Otu emeriki ibu na Ebenebe. Thank you, sir. Ibi bele Ebenebe ike mere. Dika ya eme. Ego ka ya bia. Oya alu otu ana afa Jesus. Amen. So Daddy, ego kana nabugi from Amansi. Kita nne Amansi akwụ 1,000.
But kita ina bata gonna Kan na bata ma ku 300. 300 ke ko. Kan ko na bata. All times our electric car. Dari na boy e be. Dari wote gogi. Oyo na boy e be na be. Ga ko 300 naira wo je. Amase. Chineji. Dai Chineji. Ngege 100 naira. 100 naira. Mama to senke ge. Senye 100 naira. Yes. Asim na ya duru biilo odumma. Ege ga-abụ osimiri ya tata. Ọ nwoke nwa dị ana m ka ọ bụ. Ọ ga na-eje eje na-abata abata. Chineke ga na-edue na ofe ma mbati ya niile. Ngozi ga-adụrụ ya. Na ezinụlọ ya. Ma nne ya. So today I collect 900 I make. So 500, 700, 900. So there's one guy that gave me change. I'll give him 200. So now 900 I carry these people. So this 900 then are free money because I didn't spend money in this car. The only thing this 900 will be for my energy. I didn't spend fuel. So I'm better than this thing. Thank you. So I'm better than Keke. We buy fuel. Me I not buy fuel. How na day? So now, how much did I save from them? I saved them from spending 700 each. So they pay me 300, and this money is like a free money because motor 1 bar per email to we buy from Okalu eba 1 bar. So I didn't spend money to charge it. So Malona, if I didn't China. Or benebe ko buzo we land because motor na China can full there and when full na China no there benebe but I'm no be. Yes. You see this motor I order, so I order go 50 of this car. I get video chuposia so on the bike na ko 300. So on the I will not take it to Oka. So say ebenebe ugbene oba. I made so ndị Oka chọ ya governor contact them, but I'm not got governor contact from me for Sunday my people. That's all. So that park in Amasi Junction, I got a charging station with solar. So I get general charge and charging. So some of our people, Sunday Benebe can give me muta 1-1. Sunday Benebe. The man they cool why I believe Sunday Benebe and say onye nwe ego na bunu melunu kamwa melun the buy. So mmadụ na-abọ from nwa local we are sending them to China to go and learn mechanic. Yes. So I get one mechanic shop na Ebenebe. So you try to the motor, you go to Ebenebe lawyer. That's good. Big point. So no Sunday Ebenebe can get me for now. On your also they charge their own. So youth president, if you get yabu oku youth, do you understand? Empowering of youth. Makandi mechanic, je China keta, not the youth. Ndi age bunye motor, the youth. So you have a big role to play. Do you understand? Because by the time we reduce, when they buy job, it's a man say abeba. Maka the transport is too much. But 300 is affordable. Do you understand? And in a check a governor or president may get 300, or impossible. For president to reduce it to 300, it would need him to reduce the cost of fuel to 300, which is impossible. Now, in the meet the government, none of them they interested in all these things. When you anybody Akụkọ ka na-akọ story. You go fast, you go okay, don't worry. If was on a phone, I may pick you up. And I see they now feel as if no ego can nacho, below than a chego. No motor can get you a Lamborghini. Motor go Lamborghini. Spend them here for my people. Do you understand? So I want to all of us we need to support each other so that Ebenebe become great. Ebenebe must be great. They have looked down on us for a very long time. Ebenebe must be great. That's all.
and with okwu a ekwuru ebe a na ọ ntasi obi ka ọ bụ nyelu ndị be anyị ndị youth because anyị so na ndị na-eti mkpu na-agwa ụmụazị be anyị wepụ aka n'aja ife and otu ihe bata na wee tinye aka ikwuru na 50 na anata 50 a bụ ndị ebe na-ebe ya anya anyị ga-enye aka nation anyị ga-eru youth the trusted ọ ya bụ ebunye ma na-eme ife kwesịrị ka eme so na youth empowerment anyị ga-etinye aka nation na that youth empowerment na ọ ya bụ imesie nke a before nke a na-abata before 3 months ị na-afụ ifolie wee na-ebuneta ọzọ so na nkwado ị na-enye anyị ga-enyekwa gị nkwado n'ụdị mụdị ọbụla and ebe anyị na-agwa gị bụ na onwe ebe ị nidere enyemaka anyị hazi ndị youth n'obodo a mee ka anyị mara dị iche ya the battery is still full bar from Oka to here, full bar. So what are you talking about? I didn't spend money and you tell me this car is not going to work. Do you know the distance from Amansi to Ebenebe? It's more than, it's over, let's say 6 to 7 kilometers. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Linus William Mr. Billord. Ana m asị gị daalụ ọlụ. Jide ka iji. Unu mana ndị Igbo kwuru okwu sị na onye asị ya jide ka o ji. Ịmara na nke o ji dị mma, nke ọ na-eme dị mma. Wee na-asị gị nwanne m nwoke jide ka iji. Wee na-asị Chineke nna gọziwekwa gị. Chineke nna agọziela gị agọzi mana ya bụ ngọzi ya na-agakwa n'iru. N'ihi na ụdị ha bụ ihe ahụ anyị na-ekwu okwu ya sị na a na-ebido n'ụlọ ama mma pụwa n'ezi. Ndị bekee sokwara na ya sị charity begins at home. Ma ndị Igbo kwukwara na ya n'olu ọzọ wee sị na akụrụ ụlọ amara onye kpara ya. Akụ nke a o ruola ụlọ dịka akụ gị ndị ọzọ si bụkwa wee na-eru ụlọ mbụ Billord. Wee na-asị gị daalụ ọlụ ebe ọ pụrụ iche dịka ya bụ nwanne anyị nwoke bụ Billord si wee kwuo sị na onye ji ego n'obodo unu mere ndị obodo unu otu a. Ana m echekwanụ na ọ bụrụ na ndị niile ndị aka ji akụ niile nwere n'ala Igbo mewere ndị obodo ha otu a makwa na ihe yiri ya nke ga-enyere ndị obodo aka n'ihe gbasara ime njem dịka ime njem si wee dị ọnụ ugbu a n'ihe gbasara ego ole a na-ere mmanụ petrol. Ọ bụrụ na ndị niile bụ aka ji akụ anyị nwere n'ala Igbo mewere ndị obodo ha ihe yiri ha, ana m eche na ọ ga-enye aka ịkwalite azụmahịa na ime njem n'ala Igbo. Ọ dị mma ka njerebegodi ebe a gị onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu ya esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibogo Meje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.